You know where you are? This is Nollywood Pictures TV. Yeah. No, go back. Yeah, that's too much. Oh, go back. Ana kuzaka lokala. Ngoga mbona nkwaka mbaboso. Okay. Ka nkwaka nkolo. Bia mefuzo. Ah. Obigo bia. Ah. Na chokwe bozo. Na ga keme. Aga keme macho. Eya ke keme. Utasigo kwa. Kemo kwa hiyo. Jego agamna mona sampoto ba efu ya. Onye mo gagi? Tuni mo gagi no mona. Bayani me jego ogu chenna na timo na sampoto ba efu ya. Samo. Kiri na choria. You bijima ka bia be efia. Be okay cool banda. Cool down. Ama me dey mego. Anyi bere ebe aka ihu ogage. Ne be na akpokishi. Enye ba ni side, go ogage na Timo na Sampoto. Gara ihu ya. Can you imagine? O nwe ihe wetere ye. Ne ba le anya okwu maka o. Aya kpatara isigbo ego. Can you imagine? Mo ko kina agbakishi oto. Gini bi ya unu wetere ya. Okay. I will tell you, I put in here, I say thank you. To show appreciation. Oh, he can you no, yeah, good carry one sense. No, with the gift. Never know where the only keep about. Come may take an equal of my own. Got to show that we bomb put in here. I'm sorry for ya. How about I come back? Check on the wheel. Officer, you get me go there. Careful, you get me go. Come on, okay, got very, very happy. Exactly. It is for us to show appreciation. Can I say thank you? But otherwise, if I'm not easy, if I'm not easy, I but again, it's a come one mother. Yeah, me go back. Check on what. Osina ihe obuna unu weterie ikpa me n'aka officer so ne bobo unu kwa na ka nwe ki me ihe ndo ibo na akpo inspection can men inspect me nyuchi agba authoritation uri ojo de ado me ba ka protect your car tere it's not good tenants na here black you wetere na nyegi ya ina chiku na mo police na assassin officer na assassin mani nyame ye kam ba nje nyogam kan lo chanya. Okay. Is the question on your good tenaku? Nayala. Sampoto. Imotanya here now. Only me like that. Omega Gostina, I would hear ya. Imagine. Yes, photo. Now, any Sampoto, not safer. Nemaka Bico. They want to get a quick naka in my ward. In my ward, good chin, no matter no force again. In a firm Nakanese photo. By happiness, or by force. Say her because it's a good, it's a correct. Yes, yeah. You take my words, man. Evidence. Ilia phone. You are now inside here. Kenya ho. It is Yassi. Phone. Enjoy more than money. See a picture. Is it a photo? Kill the way you be. Keep your mark up with the man. No one in the second photo. Eh? Maybe
Yeah. Mana nka buka tambia. Mana nka buka. Hey, ka we gba. Hey. Why no one do the same photo ni ya? Cuz mana bugotere. Mana ga Facebook no, go gbe pepe. Hey. Nwa akọrọ mụrụ ụna nwa ese foto kịta. Ụna ese foto n'ihe a na-akwa nwurie mmanya na. Na nke ọbịa sekwe foto n'ihe nwa mmanya kịta nwe ụgba. So nwa amago ihe. Ụna ewepụrụ ha ese foto na mmanya kịta nwurie mmanya. Onye ko ji same foto mmanya ha gara ezigbo ọnụ. Onye ko ji same foto na ihe a ụgwọ onye na-enye award. Asị gị weta saa aka gị. Hai. Di ako nye pata ego no mara ihe. So tibu o meche mara ihe. Hai. Ogwara mo timu an kwụsị za timu o. Taze Timothy. Hai. O pufuta asem na mmanya ban kare je. Hai. Kan paket ko ni o ga mo ro ji le bata ma ni na se mi aya no. Maria. Hai. Ego no yam plan ta. Ni ti tibu mo na ye na ta mo no ye kuto ku ise fota. Kuni bunyere uche ya na. Opo na mwanju na maga ese. Okay, ezigbo ya ọrụ ka ọ kụrụ m na. Ezigbo ọrụ ka ọ kụrụ. Ọkụkọ nkọma ebe a ebe na mama mepere ebe. Ndị pasa na ọdị ọtọ desere ọga n'ime. Ai! No! Ai! Ai! No, vemos que mata que nada. Hey! No. I've missed my house. Hello. Madame, no. Thank you so much. Okay. You're very kind. Hello. Oyoo. Very, very nice. You know, dirty, unkept, but with the young I'm not home, sure I had confused that. Charlie bra. Let's speak a little bit. Charlie bra. You mean the Ghana language is my friend, come. That's on this. Imagine why he no boom lily hagana some poly. The truth is, I am so excited. Mogana why no roya voice like half an hour got big the person will just leave the whole place unkept and dirty. But just take a good look at the glass, the television, everywhere. In a leather man Ganya. They tried so well. I appreciate so much. I applaud your efforts. Okay, ladies, the church, someone with them, oh, so good to be home. Don't worry, the only constant thing in life is change. It's the house a little. Oh, God is awesome. Don't mean I see no one confused. Please don't even go there. Doctor. You just know, you just know, can't transform no. See, the truth is. My money transformed. I know. It's not only your money. I went to school. Yes, I'm more exposed. I am learned. What are many hidden happen? Okay, we don't have any learning crazy. We get baranga. On album later on women ta. Cheti image. Cheti Nkem go mere. He's awesome. Just take a good look at me. What's that? Fine. Let me attend to him. With what I'm seeing right now, you need lots of water, lots of vegetable, and you need a rest. Oh, you need a rest. Okay. No, don't worry. Come. You may speak. We can attend that to it. So.
It's fresh. So we're going to attend the film in your I have to take the well, I'm so happy and confused. Doctor. Okay, don't worry. Do you understand? Oh, so good to be back. I missed everyone. I missed my pastor. I miss everybody. I miss Guru. Oh God, I just wish I can set my eyes on Miss Madam Manager again. Life, it goes around, it turns around. But at the end, Ulua. Timothy. So neighbor bo. Okay, can kene. Ya keme. Ne kwa na anya. Na ro amaka go. No, can kene me. Ke kime. Oga mu na ana eleri kwa anya fuma. Na ana me nisi ekere ba. Amamo odogun ni me. Mba no, ana ria. Kana mu ye pa na. Odi ana o chade. Timothy. Na ya ka kwa ro de kwa ga mo na. Na ko na ba na ko na me bi ma ko. Daga mecho wondia. Omo tutu ebe di chichemchega nchega. Yeme ure anya. This is my wedding invitation card. Eh? Gwa na mecha me anacha ba for ya. Ekuku ni ya, give me wedding. Ekuku me already now. Chineke lekwe. Timothy. Give me wedding. Chineke. To God be the glory. Timo? Anyway. Congrats. Kini kuya. Timo, are you good boy? There comes a time in my life when I will answer a man. That's the time. Thank you. Congrats. Manasane. Okay, I come up your man. You don't need to go to the wedding. My name is Gabion. You know, I get. Open no get in and I can do the wedding. That's so bad again. So bad again. I am again. I'm a Z. My he can be a wedding. You can be so bad. Oh my God, I do a pantanico. A man of Madame. Telegoni, Monagana, Koyagani be a yoni. Oh, go up with see what them wedding gift. I want a man you lie in him. So bad again. Come back. Well, I can joke. The attack or not. I want to attack or not. Because of Namdera. One am Gabia Chosa. Emana, Okwaka name my father of the day. He's the father of the day. Let me see what I can do for you. So, never bought any marker, but I want to read the leg. What can I say? Timothy. Don't worry. Let me see. Just take all. Timo! Some Nabia, I'm going to come back for you. No, I need to go to your pool. You go to Timothy. Hey! Nah, I'm on a car there for cheap. Tonto. Oyoo. Inanya katefuna. Chineke mezukora ya yore. Keke chato moto no bi o. Tisi je Ghana
Muta ya se muta kita ya was doctor. Doctor Nkoli. Site mgbe matara onye o. Anyị wee biri n'udo. Egocha akwụkwọ. Rụọ ọrụ police. Rụọ ọrụ nurse. Ekwensu wee bịa tiere ahụ gbaghara n'ime anyị. Mana Chukwu bịa nọbatakwa anyị nọkọta onwe anyị ọnụ. Ijigo ga na-agụcha akwụkwọ na ọrụ dọkịta. Onwepụ ihe fọrọ m. Ihe m chọrọ ikwu na kịta asị di na nwunye bi n'ụlọ. Ka anyị tụọ alụ, ka anyị mekọta famili nke anyị, ka anyị si wee mụ nwa. Oyoo mu speak na confuse ala. Ihe mere bụ na ikwucheme ndị niile ha. Ịgbago na mbọ, inwego m ndidi, ịkpara ike kechenchi. I appreciate everything. But right now, ịchọkwa ejima ise, ejima isii, ejima 20. I am willing to give it to you. Tonto Chukwu dewere gị o? Chukwu na dewekwe gị o? Ndị ajọ mmadụ ahụ kọrịta, ndị amụsụ, ndị oshi, ndị ahụ. Ada obodo m oyi anụrụ m ihe ka amara m esti mgbe ị dara n'ala ijara ṅee n'iji abụ onye anyị ga na-eji amet dara leka anụmam ihe ka igwe ekele ọya na eya nji nete nkọrị mgbe ọka bi na be anyị maka o si mekọrọ kụzimere ụmụaka be anyị ka esi gba egwu a na-amụta ka esi ete egwu mgbe ọ bụ mgbe m ji mara na nkọrị na mgbe ochokwelu na ọka bụ oke mmadụ ada anyị deje igwe ekele m ihe mere nige bụ na obodo m ezigbo tọọyị obodo m oyi ma ọ gị na eze Chitokele chere m anya shi n'ikpo gwa ya vulie m elu ọkwa gị sọsọ na ọ vuliri m elu na ọ bịara vulie m elu ọhụ omeme m confuse la na m enough swaggering so ihe mere nige m na nwaanyị hụrụ m abụghị m ihe m bụ ma ọ gị na m kachacha ma ọ bụ na m kacha dị asọ ma ọ bụ na m kacha emedo ma ọ bụ na m kacha emereme na ọ bụghị eze Chitokele gerere m leche eme m sị ka okute m n'ụra ma ịmụ mma ihe niile m bụ taa ha na ọ bụ eze Chitoke abịa ma na Oyoo di m ha bụ ihe mere nge possible. It's not by my power. Nwa gị na-asịrị na mmadụ bụ Chukwu ahụrụ anya Oyoo di m ha nwaanyị hụrụ anya na ọ bụ anụ ọkpụkpụ adịghị anụ eze Chitokele chere m kirido chere m sị nkọlị ka nwa sadụ n'ihi na ata ahụ na-ama eji nwoke ha shuchu ego anya nwunye kaka ndị shikonu kele dochere m enige kono he meni m enige aka he meni m eze Chitoke aka because God is wonderful. God is awesome. Okogo Igwe Okogo Igwe Okogo Igwe eze Chitoke abịa ma agọzi m ma ọ ga na-agọzi gị na nwaanyị nke ọ na-aga n'ifu anyị ekele Igwe ekele gị Gada ekele gị Gada ekele gị Gada onye ma mmekwu ihe niile efu na-eme na-akọ na ahụ sọ Chukwu ka ya enye otito ọ bụ na nwe ya ọzọ just Chukwu ka ya enye otito Oyoo di me speak kwe ihe mere nige bụ he doesn't talk much ọ ga-ekwu oke okwu anyị mekwere appreciate kunu shi nabatachara anyị nkọlị anyị jige mọnụ anyị nwere ala mgbe dị iche iche ha ji arụ ya bụ ụlọ ụkwụkpa ụkwụ ọgbọnọ siri mgbe na-ekpoko ndị egwu mgbanide nwa vere ifo ngị ga-aha nwa ọchọ na ọ bụ gị na ndị ichie na amaezie gị na ha na-eji gị soro egosi n'obodo iche iche nke akalụ n'oyi n'usoro eka mbọmba ga-arụ ya bụ ụlọ ihe mere nige bụ na ihe ha niile nwere ihe ọ na-echetara m
ọ na-echetara m mama m ma ọ gịnị mama m na mama m nwụrụ bụ na ego ụlọ ọgwụ adaghị. Ọ bụrụ na ego ụlọ ọgwụ dị na m ji ego o nwere ike nwụchụ ha na mama m ya adị ndụ. Ana ọ bụ na ọdụ ndụ na ihe ha niile na-emegbete na ndụ m ka m shiri jee ụgwọ ka m shiri leta ezigbo di na ọya aṅụrị nọ m. Mana eze Chitoke mara ohudo oyi ụmụ ụwa na-ata ahụ ihe adịghị oyi imenye na arịa ọrịa mara na nwụchụ anụ nwere mgbe ihe ejeghere ịhụ mmadụ mmadụ isi gị na awụ ha ta ahụ ọkọte ọya different kind of sickness jide ma ha ejighị ego eji agwọ onwe ọ bụgo ilile ha ji ego eji ego ọgwụ maọbụ ego eji eje n'ụlọ ọgwụ ya bụ ya ozi m lechere ya sị ka ọrụ ma ụlọ ọgwụ hụ mgbe a ga na-anụ mmadụ ọgwụ free of charge o nwere onye eshi ji ọbịa mgbe ọ bụ ka ọ nara treatment. Ihe mere na ya na mgbe ọ ga-arụ bụ ọ ga-adị m oyi na eze Chukwuokike abịa m ọha na ọ mara nne nọ ma ọ gojime ego gojime di gị na ekpere anyị na-ekpezi bụ ka ya bụ ngoji na-aga n'iru maka aga na ị nwere ezigbo echiche ị na-eche na ndị mmadụ ezigbo echiche ya mere Chukwu ya ama hafụ gị ka jisie ike ndị iche ụkachi ama n'uche m n'ugosi ha mgbe dị iche ndị akala were ya seka na-ama ụkachi na-ama ọya igwe Nneka, kibi jezi since 1 week afu benga n'obodo a. Kibi ga afuru m ụzọ. Ejelu m nightmare. Ewu. Ifuru ụzọ eje nightmare. Ọ maka ga jitekocha ihe niile anyị tee n'ọkụ ma n'aka. Obodo ndị ọgba nje Chizobe. Ejekwe mmeye hiji ndị mmadụ eme. Akwa me nka pepere gị anya. Onye chọkwara ọkparịa m n'onu mma ghọta. Ịmaga so ịbụ ma mara agbashiri. Humanụ ke gị ifulekwe gị ụzọ bọdụ ị ga na-ete n'ọkpago humanụ ọkpago. Mary, egbe ina-apa na-eti wagodo nkịta ala jiri nwayọ hapụgodo nke ahụ afọ m nkọli wee bifuru nkọli ha akwakwazinụ n'ihuru onye nkọli omeje afọ m ya na di eso wee nata obodo a ayamịya ị na-aya wee bifuru nkọli omeje ya na di eso nata obodo a ijiri amụma agwa gị afọ m nkọli hey Chidike imazi nke men nkoli jere America nka nnu isi na-achị gbali nwee katọgbọlụ n'obodo anụ nwa nkoli ejige America je nuo di nutakwa di tolo ogologo nwee moto na-amasọ mma mụ na gị na-agbata ebe nkoli jere America akọgakọrọlị mmadụ nkoli pere ihe ha na-eme bru eloplane ọbụla gbu eloplane ejelu m nightmare ga na-eko na-afụdawa m ụzọ mana nkoli jere America ifugo ni anụ o jegokwa America nụ ezigbo di nwee moto gị nwere je nightmare je na-etekọchi ya ka ndị ọgba achọkwaghị m ihe ihe na-ekwukọ ịchọrọ ọkparị m kparịa m ọ bụrụ ịchọrọ ọkparị m akwakwa m ihe ha onwere mgbe ijiri aba akwa m ejọgụ n'enunu m ofi biko wee bụ nkoli na omeka duru ma ije de n'urie mụ ka dasha nụ m ego nkoli natara mbochi onye gere m 1000 ma ngote ọpapa nye ge my friend 1000 naira ma gote ọpapa ndị hụ ma go no na-enye gekwe m 2000 ma ije n'unu biko nụnụ ama m ebe ọ nọ kịta mgbe m na-apụta ka m fụnye na die ka ha si na nke igwe apụta ama m ebe ha nọ kịta mana ihe mere bụ na anyị eje ka ije chụọ ọnụ ha ka anyị ma o nwere ike ọ bụ na ha nọ n'ụlọ amịja afụma nkoli biko amịja afụma mgbe nwoke duru m tere ihe ha na-eme gbagbagbagbagbagbagba umedego nke piri gị izome amaka ị na-achọ ka ọ duru gị te gbugbugbugbu
itikwa anya gị ụlọ kata ọchịchị onye edu ọbụrụ gị nwa ịtụ anya dị gị biko bịa ka ibunu a ma eje Enugu anaghị m eje nightmare gị na ama eje dị Enugu mfụta afọ m Enugu nyọda nkọli maka duru m je dị America ada na-adata mmiri na-adata kwata ego ọ bụ sọsọ nri bi na-ada ịhụga nụ na nwabe ha eweftere ọ bụ ezigbo ala dị ashoi ile a na-eke ibute gị na ehube ha ụkwụ ụgbada bụ ọ kwụsịrị ilego m na mkpago n'iji ahụ na azụ agagbara nkụ hụ oruru na ụkwụ juru hụ ọ gaghịrị agagbara nkụ hụ then ile a na-eke nri gị na nnukwu juru hụ bụ ọ kwụsịrị anyị sị n'oroma na anyị ya bụ ụlọ nwabe ụbọchị adị anya oyi ọ dịkwa mmanụ ebe amaka ọ dịkwa m ka o tere aka from the village square. Yeah, the truth is, I've been thinking about it. This place is a very nice place, and the no way no table land. Men I try to boy abahara. To eshinguru eshu makashu eshinguru bi shile do bara be hin knowledge choke biama the hospital. You can come on eat. What I mean, I ran gambe tereka wow. How can I attend the mother confused me before mother yagbachari motor route ne confuse gadama. Do you get? So and me change the reality is fine. It's okay, man. Location I be na akpaga me. Oyoo dim. What do you think? Why? Yekelenche. Ị maara gị na ụzọ were ndị tere aka mekwere ndị ọdọrọ nso ma ebe ikuru taa ngwa ka na-eje gosi gị anyị ndị ọzọ ilete. Okay, nsogbu adịghị Oyoo dim sịrị ka anyị were nwa be ha. Nsogbu adịghị. Ọ bụ na ma nara. Unu ruo kono ngwa igwe na anyị ewego mere nwa be ha. Ọ dị oyi. Ka anyị Ngwan. Nkareka wansika. Obonye neku. Nkareka wanyama. Obonye neku. Wansika. Obonye neku. Adansika. Obonye neku. Ashimana maka. Obonye neku. Nkareka adansika. Obonye neku. Opinsika. Obonye neku. Ada. Obonye neku. Ay, adansika. Obonye neku. Nkareka wanyama. Ashimana maka. Wanye nwere obiọma. Nkari like ya. Hey, Nkoli, I'm not easy. Happy, I'm going to be your Nkoli. Go. Nkoli, humaga dengiga na mana. Nkoli le kwesu, gine kwa. Yes, speak le wow. Aga, you work ote kwa. Wow, we BJ, mo gonna ngba homu for jegro on channel. I know. I'm not so but I know see. You said the you just in this corner ska na sam. Hey, I'm Nsogbu adị gere ka imere otekwe. Nkoli, umaga dengiga na-eme nwa moye. Nkoli ga na-eme nwa moye. Nkoli, hey, Nkoli ga na mana shikwa no. Hey. Let me tell where I have if I made sugar. I'm going to ejere school. No, the thing is, I actually went to school. Yes. Ejere me akwụkwọ show has you as she looking at me. I got my doctor. Hey, doctor. I got my doctor. Oyoo dim sir ka ọ bịa nsaka sa. Ọ bịa arụma na anyị ezigbo hospital. Ihe ọ na-akọwa ahụ na ọ chọkara hospital na village ebe ụlọ ọgwụ and ya nwasiri ọnwụ na village ebe ka anyị arụ ya and anyị arụ ya. Ịma ga na-ewu ka ndị mmadụ si anwụ ọchịcha ịghọtara ta ụfọdụ sef na-eshi ya gịrị na ihe nwere ego ya anara treatment mana eze chitoke etinye aka na ya mmepe enugo onye ahụ ya yala ha esa bịagịrị na nke Nkoli. Nkoli ha kwame ngwa go n'iga na-eme nwa mgbe mana ya wee kwuru speak le kwesịrị m na o nwere ihe m na-azọ na ya aka ya na m o
I'm a doctor, I'm not a politician, so I don't have interest. Nkarega wansika nkarega wanyama wansika adansika ashema Onyishi eklem go deje imeraga Ademoy Ichie ke ime Ademoy nke taa Ademoy amala maka m no lachigo me unu ka no I just not get Nugu now. From Enugu, I not chance the other child. What do I didn't give you. I did one. I didn't know where I did Coatana and Bobo Banishi. We're just coming from there. Kaka, on William Cheso. Oshe who on William Sikan Katamanu, Makanu Peter Munas, no, Nuje we. Logo is Germanai, well, Nundorug. Muna Managa, Nemunomu, Boyana Rolla. Now, Pocama block on a bone road, Lord Charan or Gapo Papa. Igman or Gabikia Tashura Tash. Go! I'm no Mamios, can Catamanu, or Bone no man, nor that the Moy. Huh? When the enemy flew. But you know when the construction company had the contract, and that can run within 6 months. Because then so bad, my name Nasebo, only all rose or daftally call Halle. In no more, one away which you take it. No problems about that. Imagine one high, no, we are all the same. What time? You're a men one day, you demand no man and the company like that because you want them to be fast with the whole thing. But you may give them a Satan your home. Name again, I teacher at the airport, charity, may have them mobile. So, one room, a girl that wants to do something, I will be in an area, put a how they're over. He's here to decide. Kehejero more, Orungo, Keherubu. Call Halle with the good and the Kukumo Habiku. Imagine or woman Takria, Hegin Webera, Gillijan Web Pushish. Bana, I'm a game man, I'd messy, Meja. That's about it. Sunday by next week, by Wednesday, matter with my engineer. I try to make Gunji run. The good oil, but Daniel, Kakega had gone to that site, little gentleman. Oh, Ichie. One. Bye bye yo. Ama. As we be doing again,
je weliri ọrụ ngo gnaga mega marine na ndị iche na mmadụ na abụọ na uche help na ya bụ ọrụ ịbụkwa ga ezigbo ene imedoro ya onwe igwe egbugbu m ọrụ gị ịma na ị chọrọ ka ịrụ mmanya bụ ihe ka isi ji ekwu mana ọrụ m natara ihe bụ ọrụ ịsụcha ikpoche mbọ bụ ihe ruru m ntakịrị ntakịrị m na-agbana mbọ na ọ bụghị m na onwe m sef asụ ejere m ya jụ nkọ na-ejie hesi ya bụ ọrụ na ha ji anị ya ndị ezigbote ọrụ ngo ndị na-arụ briji ndị na-arụ ụzọ ndị na-arụ ezigbo ụlọ rute mbọ tọnọ titegna ụlọ elu igwe ha gwakọta m ha bụ mana ha chara ya bụ na ọ bụ nya m jije bịanụ ama ihe mere adụkọ gị ọdụgọ gị ndị gịnị ka iji wee je mmadụ chinazi nara ọrụ ịma na uche anyị che niile dee ị nata mee tinye n'azụ lụmasọ gị ị na ga-arụ ya igwe anyị jeke na-ele na ya ọ na ga-arụ ya bụ ọrụ anyị chabụ ihe ga-arụ ụta igwe ka m si jee gwa gị na o nwere m ji maka ya jee bịa ihe m ji maka ya jee bịa bụ na ndị yutus na-aja setụlụ ma ịmakwa na ọ bụ na a setụlụ gị na eka ururu anyị n'obe erukoghị anyị n'ọnụ ma ịmakwa na ọ maka ihe hụ nwa enyi m kwado na anyị emekogo ka ọ gbala anyị bịa onye budu nwa enyi gị nwoke imekwa maka nkọli nke na ya bụ onye alaji igwe ọma etugbo onye na-achị nkọrị abụghị onye igwe onye agbụgba nkọrị bụ nwata anyị onye agbụgba ịhụ na ọ maka ọ ga-abụ na ndị maka nkọrị kpatamara ego ịkpakọ ihe na-ebughị je natama kọntraktị zochime anyị bụ ndị okenye kwụmụ ọnụ kirivedi igwe ọnụkwa ya arụ ịkpọta blọkụ ụka chinara bụrụ otugote irenka gee na ntị ameje onye ọrụ nọta ameje ya fụ ụmụ anụmanụ ọchụ na-asị setụlụ ahụ ekuzo m igwe Okay. You know my mistake in this one. There's a problem with Buhari. Us never back at the house again. Okay. You got to go car park. You got to sell because that place is too big. You got to go. So other ones, yeah, that's those ones. Okay. You see the problem. What are going on? Yeah. Trust that boy. That's when you will come in there again. Can you get him boy at the game boy at the racket and back in us now. In 6 months time. As long as now a move, no good job. Yeah, but then us now a bogan problem about the installation of the equipment. No depending which you will put here. Equipment that whole problem. I could check it and make calls. It's here in a million. I have 3 months on rubber. I got to go so. So yeah, people are the guy be here on my. You trust the guy. Why you want this guy be deliver my mansion now? Oh, that's I'm now when that dog. But yeah, man, oh, my walk on. I keep the TV equipment. Oh, yeah, keep us. I'm on nigga abroad. The problem. Nigga abroad. So what about again? When they go, when you go, so you go. One of them go see him. Hey, got the file of my is why I want me. This particular one there, check it because here are the documents of the land.
Can you go with them sign? Okay. Okay, that's it. What do you do? Hey, I get 1,000. I didn't get kitchen. Oyoo, let me check your documents. You got a major photocopy. I put it on the Ministry of Health. Hello. Oyoo, there's something I want to ask you. Commissioner Yabiada. Of course, no Yabia. Okay, but also, I only Yabia and I send them mad. Oh, so bad. And Chow Free. Oh, Mele here, though. You made an given. Oyoo, I am very, very happy and excited. When you go no wahane mu ye mecher gabo doctor call your major once ka sad mu no uncle chama sonya who you're joking. But now it's reality, I'm facing it. I give glory to the God Almighty. And to you, my lovely husband, and me henege. The was am ya bia ye de kege de gere no. You know you make go bia ngane buy. Oh, I love you, my husband. Email. I want to come call from what teacher. Are you serious? Hello. Yeah, she's such a nice person. It's your who you make an Ghana or try and I'm taking Badamba Kimberlin. They all tried for me. So bad. Hey, man, you didn't with him circle wagon. Imagine Bosch home. I am at that hospital. Will be a very, very remarkable day in my life. You water. And then I like Remego. So I'm talking crane when the Etemego Bosch home on the bando again in Dakune chain in the Korodon Saka. Minimum people, yeah, make them keep them happy. You know, I just want to be happy because that day is going to be the best day. Oh, you do not speak, are you serious? Hello. I'll be so happy and excited. Okay. So I'm Madam Negijing. So bad, I hey, I'm checking man away, you go me. Why, Moby dear? Oh, you tonto Doctor calling. Hey, I want to talk about my good deal. How many hours together? You might not have movies. You can't teach you a lesson. You didn't from. Hey, you shouldn't make them die. I'm not going to one that be by a broken knees. Half my car. There, Jack. They kiss you there. No, in the quiet, extra one I could go. No room that place in that bomb price. Kuzuku. Yeah. How should I go? You get a quarter? No, you go to him. If you can go to now. No, just come and get Jago. We go to that in the price. What just you so breeze we tears in the quiz with it. Ndi help me get it. Come home. Don't worry. Cool that. That day he got fear. Are you surprised to everybody? He got a quarter mananga. Come walk it and they be doing it. If she didn't. If she in the kitchen. No, baby. Okay, dear, I'm going to do it. Because you come back and I can walk a money he got it out the common age when you might gift. You might know who can wait on my roof, you know, my trust was no go yasho, no go gift. Come on down. Gift and good area.
If we're not, you have Friday motor. If she didn't do you go to the neck, that means you will. That day you get dressed off. You saw, Bossing Collie, you know, the guy called Bruce doctor. You call it angry. I get that day. That's what me surprised with you. Igwe anụmasị ka mara ma ga-echime nkọli dị nkọli omena mba 1 of Nsukka Sado. Ana m eche anyị ga-ekumeji nkọli jụma ya ịhaji adị oyi anyị ji chie bosom haji akpọrọ ya jegere mane mbọ bụ na anyị achọ ma ọ mara ihe anyị ji ike bosom na anyị enye ha nke ruru ya ji adị oyi n'obi Igwe ikulu oyi anya m je ahụta ya bụ mmemme ejeka ime o jikwa ọkpụ ọkụ ọ ga-apụkwa ọkụ na ọ bụrụ na ị were ya gị jee lete ka m si lete na ị ga-amadata na anyị ya bụ mmemme abụkwago obere ihe ha ama ụkachi ọkwa eziokwu oke ọgọn fa anyị nwere gwakwara m na Commissioner of Health ụga kpatakpata o abịakwa bosom wow anyị na-asị gị ka ọ bụrụ ha ọ bụ anyị ji atụrụ ha ji ana tụrụ na asị ka anụ anụ maọbụ ka echi menu nwanne dị na mba 1 of Nsukka Sado. Ndị iche ihe na-ama kwuru dọị anyị ga-agala maka ije kwado na ngwa Nkoli. Kedu onye ni anu? I'm here. Hey! Oh, Auntie Chapa, look at you. Look at you. Oyoo, oh my God. Oh, you want to go take na ma. Allo, Deji. Adi mo mama. No, get Kimere. You look good, Oyoo. My dear, go kiss the macho man, no. Is this Nkoli? No, it's Dr. Nkoli. Oh, I forgot. Dr. Nkoli. Oyoo, wow, Uncle, you're looking so touched. Speak, in fact, speak. Good evening, sir. What did I find? I am not Nigeria, I am not Ghana. I got come from but stressful. Your husband one? What the ma, but he couldn't come. He ma can America see. Ah, what? I'm working bad. I really have we are confused. It's about I say to go. Give me a bag. What if my sorry about So what? Yes, sorry. Hey, anybody give no, I'll get it. Hey, it's Sunny. So tired. Wait, what is Sunny. Okay, be surely one. Hey, this is my first time. I'm forgetting. That's why I was calling you now. You're welcome. Take care. I hope you're
Karichalu logo na anyị mụnụ skata. Ụmụ nwaanyị anyị na ndị na-anọ mbe ha gara eji ụlọ ọgwụ ma hapụ ụgwọ. Ha gara eji ụlọ ọgwụ n'ime ụmụ chi amụrụ ọfụ ha gara enete ha anya. Ndị ọgaranya ha gara enete ha anya. Ma nwoke ma nwaanyị ma onye ke ma onye enye ha gara enete ha anya. Ya bụ na ụmụ chi Nsụka Sadụ niile na-ekele gị ma ndị ọgaranya ma nwa nchi ma njom ma onye ke na-ekele gị n'ihe ọma ị na-eme n'anyị. Anyị enwechara gị ọgọ dịka gị oke ọgọ anyị na-echi gị nta nwanne December 1 of Asadụ. Abịa na ada anyị nkọrọ anyị enwechara gị onye dịka nkọrọ maara m mgbe a mụtụrụ gị jara n'ala gba anyị mara n'iji bụ onye ji eme ọnụ ma anyị mụrụ Nsụka Asadụ anyị niile ha na anyị ha ga-eji ga eme ọnụ nkọrọ omeje anyị ji ga eme ọnụ nkọrọ omeje ịlụtara ezigbo oji nkọrọ omeje mgbe ijele ọ ga na-amasị gị na chi gị ya bụ Uchenna nwanne dị na mba 1 nke Nsụka Asadụ. Abekwa Nsụka kwen zonu abịa na ada anyị ya bụ nkọrọ anyị ga-eme ọnụ anyị ji anya isi mgbe na-efe ya nụrụ anyị na-echi gị ada Nsụka 1 kwezonu nka
nwoke ọcha 1 and 2 ewo ebe ọ nwere ịchọ iji ndụ anyị bụ egwu anyị ga-anụsa gị arụ na-eme n'ụwa nke a nkọli atagbuola onwe ya n'ahụhụ a na-ekwu na ọkụkọ bụ nsị n'ụkwụ o were ọnụ jee na-atụ ya ị ma na oge nwoke ọcha bụ onye ọgwụ ego a ga-ejiriri ya chụọ aja a ga-ejiriri nwa atụrụ ahụ chụọ aja ọga nwoke ọcha 1 and 2 ewo afụ m na nwatakịrị gị ọ napụgo gị eboro gị ị maazị ihe ị na-eme mana nka ngwa gị ihe anyị na-achọ ikote ị ga-eji isi gị buru ya ofu ihe nji anatọ nji tete n'ụra ofu ihe ncheta odobi aṅụrị a na-akpa m kụrụsị m weta nye unu onwekwa ka ọ dị chekwa na ihe ete o ube jee naanị ike onye nwe ube ji aghọrọ ube ya ube jee naanị ike ube jee naanị ike onye nwe ube ga-aghọrọ ube ya ube jee naanị ike ube jee naanị ike onye nwe ube ji aghọrọ ube ya ube jee naanị ike ube jee naanị ike onye nwe ube ga-aghọrọ ube ya ube jee naanị ike ada gba aka bajọ ya anya afụkata ụzọ kpọọ n'ike ọkpọọ n'ike anya afụkata ụzọ kpọọ n'ike Mr. Favor, what can I say? Can I delege to walk again? I put it to hey, for giving me favor. Hey, go Dikeh, I come here, okay, more so. Hey, you are giving me favor. Hey, ọga nwoke ọcha 1 and 2 ewo onye agwara ihe mere wee bụrụ ọgana ọ sị ka ya bụrụ ogbenye ewo ọga nwoke ọcha dịkwa egwu nkọli bụzikwa nwa atụrụ eji chụọ aja nwata kpata ego okenye ejegbuo onwe ya n'ozi ọga nwoke ọcha 1 and 2 nkọli ndo nwa m onye Chukwu gọziri mmadụ enweghị ike kọcha ya ọga nwoke ọcha 1 and 2 okete ụjọ ọnwụọ n'ime ọnụ mata ụjọ ọ na-abụ nwatakịrị buru mmọnwụ ụzọ ọ gbagbuo onwe n'ọsọ mana mmọnwụ bụ nwatakịrị ụzọ ya na nkwụkwụ na-eme ọga nwoke ọcha 1 and 2 ewo gaa zụta nke gị tata ka ịghọta ihe egwu na-akụ maka ndụ gị Iju ano sinachio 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 Ebonye bikona wachio Makano kuku Igbo anu nenego Ebonye bisu ponku ya enugonu Makano kuku Igbo anu